Eze-Ana Ugochi tubelu. Nwoke ọma na oraifite ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye mmanye jem ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye mmanye jem ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị. Ugochi tubelu tempụl, ọ ya adị. Maka na eziokwu anwa jaja, ndị okenye ga-anyị front and back, ndị ochie ga-anyị front and back. Sojas kara aka ụgọdị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ, wepekwa chọọchị fa, obodo ụka bịakwa. Mana Ugochi tubelu ekweghị ekwe, Eze-Ana si na ọma mbe. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, aka m bụkwa onye nke gị Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl. Dịka nsikwu, bụrụkwazi onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa, n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ earthly element and sacrifice. Earthly element and sacrifice. Ihe anyị chọrọ ịkọwa ya n'olu Igbo bụrụ ndị anjelu nke Chukwu na-ejere Chukwu na mmadụ ozi, ya na ịchụ aja dị mkpa. Ya ka anyị ji bịa. I can tell you, gee ntị ma gee ntị nke ọma, you must learn something that will change your life. I can tell you. Yes, mana before anyị gaba n'iru, o nwere ọkwa dị mkpa. Ọkwa dị mkpa bụ na aja anyị na-achụ kwa ọnwa, aja yiri n'igwe, aja mbuni elu, aja esigoro na ya bunye ọtụtụ ndị mmadụ elu. Yes, nke ọnwa Septemba ka na-aga n'iru. Anyị ga-achịkọta ya na ụbọchị ikpeazụ na Septemba. Yes, mana maka ihe na ọ danyere ụbọchị ụka. Yes, maka ihe na ọ danyere ụbọchị ụka, then anyị ga-eshiftuzie. Yes, maka ihe na ọ danyere ụbọchị ụka, anyị ga-eshiftuzie to Monday. Yọtara ya? Anyị ga-eshiftu ụbọchị Monday. Aja abụọ aja ayiri n'igwe, aja mbunye elu, aja a na-achụ n'igwe. Anyị anaghị show testimony na social media, mana I can tell you, na-esigo na aja abunye ọtụtụ ndị mmadụ elu. And ị nwere ike isonye na aja ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum. Distance is not a barrier. Ike dị na aja a na-achụ n'igwe. Yes. Ọ bụrụ na ị chọrọ isonye na aja, ndị na-esonye bụ na ya amarịgo ka esi eme, mana maka gị bụ onye ọfụ, iwere bido tata wee luo Sunday, ibuku
n'ịchọrọ iso na ya bụ aja. Ndị mmadụ ebukubego nke ọnwa Ọktoba. Yes. So ọ bụrụ na ị chọrọ iso na nke ọnwa Ọktoba, chọọ iso anyị bido na 1st bụ Monday anyị ga-ebido. Yes. Mara ị nwere from now till Sunday ebook ya. Isonye na ya bụ forward ya 3 prayer requests. Then make donation token to the account number. Atizie m na WhatsApp agwa gị other details I need from you in order to book you. WhatsApp number ị ga-eji nweta m, nwere ike ịkpọ call ma ọ bụ send ya WhatsApp message. Ihe m ji enye gị nọmba bụ na ọ bụrụ na m epikro na ịgbọ ma ọ respond to ya message, my PA will respond. Nọtara ya? Nọmba bụ 0813 8243 871. I repeat, 0813 8243 871. I'm gonna assure you, mgbe ọnwụ na ịkpọrọ nọmba ma send ya message, ị ga-enwetakwa respond as soon as possible. Yes. Here my PA just had the call bụ na enwere ike adị m busy. Yes. Then nke abụọkwa dị mkpa. Ka ọzọ bụ niile esonye na aja anyị na-achụ nke ọnwa na-abịanụ. I can tell you ihe ọma na-eme n'ọnwa ọbụla. Ka nke mbụ, ọ bụrụ na ị na-esonyere anyị site n'Eziokwu TV, ị na-anụ onu m, ị chọrọ ịnụkwa nkụzi ị na-anụ taa ọzọ, ma ọ bụ ị chọrọ ige nkụzi anyị na-akụzi n'ọdịnala Igbo kwa ụbọchị, jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite. Yes, ị ga-enweta over 1000 lectures, nkụzi niile m na-akụzi n'ọdịnala Igbo kwa ụbọchị. Ọ bụkwa na ị na-awọchị anyị site n'Eziokwu TV, mana ị chọrọ ịwọchị vidio ọbụla, Nollywood movie ọbụla ịwọchị na our television channel Eziokwu TV, ị chọrọ ịwọchị ọzọ, ọ bụrụ na English movie, jee na Ugochi tubelu movie productions. Ọ bụrụ na Igbo movie, jee na Eziokwu TV Nollywood movies. Ihe ndị ọzọ anyị na-emezi n'Eziokwu TV, ị afụka na Eziokwu TV channel na YouTube. Ka abụọkwa mkpa. Ihe m na-achọ ịkọwalụ gị bụ na nkụzi anyị ji maka ebe taa bụ a life changing one. Echefukwana na Eziokwu TV ị nwere ike iweta ihe advert ọbụla na ya bụ Eziokwu TV. Yes. Then ka anyị gabazie n'iru. Nkụzi anyị ji wee bịa taa bụ ihe gbasalụ elemental beings, ndị anjelu nke Chukwu na-ejeru Chukwu na mmadụ ozi. Ha bụ forces of nature. Ha bịara taa ka ihe m na-akọwa taa ka o wuo gị anya, maka na you must understand how things work in this gross material world, in this world ị na-afụ n'anya. Yes, maka na ihe anya na-afụ anya anara amadị agba ya. Ịghọta etu ihe si aga n'ụwa ka ị wee nwee ike ibuild personal relation with ụmụ mmụọ, ka ị nwee ike ibuild personal relation with ndị anjelu nke Chukwu na-agagharị na-eme mma, ka ụwa wee nwee ike tọọrọ ugwu ya. Nke mbụ, Chukwu okike in his infinite mercy, mgbe o kelu this gross material world, agwana gị ekwugo m ya, na-ekwu ya ọzọ, na primary purpose why God created man abụrụ ka mmadụ mee ka ọ bụrụ Chukwu. No, ọ bụrụgo the unmovable mover, onye ike niile si n'aka ya bịa, onye si n'aka ya n'ikikere nyanwa biri n'onwe ya. It has no beginning, it has no end. Mgbe na-ekwu na okike ekele mmadụ bụ act of mercy, maka na human spirit nọ in the spiritual realm, but ha the unconscious of who they are. Like if I ask you, Kerebe no, in the last 200 years, in the last 500 years, you will not be able to give account. Yes, the reason bona is the unconscious of who you are. In the unconscious of who you are, onya but an emaro need a member exist. Yes, emaro need a member exist. So Chukwu okike na ebere ya wee sị mba na ihe ga-akara mmadụ mma bụ na ahapụrụ mmadụ ka mmadụ gbadata na the cooler region,
bụ earth, far away from his proximity, far away from his throne of grace. Maka na the radiation now radiate from the throne of grace, no human spirit will withstand it. Onye abatalo na akaụntụ ahụ a nyere gị na Old Testament na mgbe Moses ga n'elu ugwu na o nwere ike inewu anya na ebube Chukwu na Chineke, na o ji akwa wee kpuchie ihu ya because of radiation. So no human being nwere anya ọbụla fụrụ mmụọ nkịtị ga-akwụdowu, talk less of the Almighty Father. It's not possible. So human being was permitted for us to come down on earth where originally the elemental beings are here. Na-agagharị na-eme mma na further creation. Chukwu okike in his infinite mercy wee fụ iluo na mmadụ ebe ọ bụ na mmadụ karịrị the animistics. Maka na the throne of grace, the animistics is lower than human. Eziokwu na mmadụ nwere more higher animal. Yes, for the fact na mmadụ higher animal, we are higher than them. So human spirit operates from the spiritual realm because we have spirit. Unlike animals, whose soul they have with them. So I the higher. Then man, God Almighty sent man to this gross material, cover the landlord of ihe niile Chineke ya Chineke kere eke, maka na mmadụ dị higher. Mana ọ dị mwute na mmadụ tụfuru ya bụ nnukwu ọkwa anwa enyere mmadụ site n'ịnụpụ isi, maka na all these animals you are seeing enwere mmụọ na-edu ha. They have instinct na-agbara ha, and ọ na-agbara ha ma ya na-aga ha. Mana human being nwere conscience, enwe mma na njọ. Enyere anyị more freedom. Mana kedu ihe mmadụ mere ya freedom? Mmadụ bastardize ya. Nyewa bụ nsogbu. Ndị mmadụ wee kwadozi ụwa isi na ụwa kwesịrị ịbụ ebe inwe aṅụrị, ebe nkwado, wee tọọnụzie bụrụzie ebe ibe anya mmiri na ebe iru uju wee nye mmadụ. Ihe mbịa ka nkọwa tata bụ ihe mmadụ nwere ike ime ka mmadụ wee mee this world a better place. And the only way you will be happy here on earth is ma ọ bụrụ na ime onwe gị adapt with the natural laws. Enwere iwu Chukwu okike na etu Chukwu okike si wee kee ụwa wee tọkwute. So ihe ị ga-eme bụ ọ bụrụ na ị adapt to these natural laws, ka ị wee na-flow in the same direction with earthly forces, ka ị wee na-flow in positive direction. Chineke kere ụwa, ndị sayensị ga-agwa n'ụwa na-aga okirikiri, ọkwa eziokwu. Chineke kere ụwa wee na-aga okirikiri. Yes. So mgbe ọbụla ị chọrọ n'iru ka ụwa na-aga, mgbe ọbụla ị bịa mee onwe gị onye ihe ekere eke, onye ilo ihe ekere eke, wee tinye onwe gị ka ị gagharịa ịgbachighị aka klọk as you nwee problem. Achọrọ ka nkọwala gị how things work. Now, mgbe ọbụla ị chọrọ itiri onwe gị ka ị bụla stumbling block, ka ị ghara iflow, it would a problem. One thing that you know, nature forbids stagnation. Onya ka ndị Igbo na-asị na times wait for nobody. Time waits for nobody. So mgbe ọbụla ejere wụrụ stagnation kwuru n'oke na-abụ ịdịrị ọkụ ijuru oyi. Liberation kwuru sị na ọ bụrụ na ịdịrị ọkụ na ijuru oyi na-aga esi n'ọnụ gbọpụta gị na-agị n'iyi. So once you are in creation, it must be positive. Ị ga na-agarịrị n'iru.
So some of the reasons why you are facing the challenges you are facing now is as a result of stagnation. Makana iri ikereke igara iru igara azu ikwu ofu ebe bullet stumbling block to positive minds. All the way we are problem. So those forces of nature you are seeing. Chukwu okike mgbe o kechara ụwa in his infinite mercy, o kere ndị angel ya and divide them into 4 cardinal forces. Those 4 cardinal elements. Ndị a bụ ndị ọ bụ ọrụ ha inekọta ihe niile Chukwu kere eke. Ike, the 4 block of power. The 4 block of power. Chukwu okike kere ndị angel ndị ọ bụ ọrụ ha inekọta those 4 block of power. Name them. The 4 block of power about the light. The light. All the region of light, including the sun, the moon, the stars, and rest of them for the light region. They are the energizers, the power. They are representing the power of the Almighty Father. Now, everyone name matter 1 block. Another block is the water. Makana anyanwụ, ọkụ, na mmiri. Makana ụgwọ na ije na Genesis, ọ ga-asị gị na Chukwu okike na mgbe o kechara ụwa, ọ sị let there be light. Ka ihe dị, ka ikikere si n'ihe wee dị. Awesi ihe dị. Awesi n'ụwa mgbe ihe dịrị, ụwa niile wee jupụta na mmiri. Ike mmiri. Iwe ga na that Genesis, o wee sị gị na Spirit of God is upon waters. Go and read it in Genesis. Think Genesis 1. So ihe na-achịkọwala gị bụ na Chukwu okike after ka o kechalụ ike anyanwụ, the light, okay, ike ndị mmiri. Makana the light na mmiri na-alụkọ ọlụ. Ọnya akpatalụ ha nwere radiation, all positive beings. Ndị enu, ndị anyanwụ na mmiri na-alụkọ ọlụ. Ọnya akpatala na-enwe evaporation because the power of the sun will draw the waters. We evaporate ya. At a point, goes away again. So they work in harmony. So the power of the sun, the light, is the masculine. Why the second is the feminine, the power of waters. Yes. So Chukwu okike etu akosike ha. We bịa ke ndị ikuku, ike ndị ikuku, ike ndị ikuku, like the salamanders, na ndị anjelu nke Chukwu ndị na-eje ozi n'ikuku, na masculine. Then ọ bụrụ na efuzi elu na ana mother earth, feminine, and our mother earth, feminine. Now mother earth in Afro, boom, the mother earth, because na boom isi mwana boom ana na azụ nwa. Ihe ọ bụla mmadụ ga-eri bụ ihe si na wepụta. So these forces of nature, like the earthly element, that includes the gnomes. Yes, all how are in charge of growing of earthly activities, including growing of rocks. All how the earthly element, but the earths. The earths one day
na-afụ maka grow the plants, all these plants you are seeing, all the elements na-grow plants. So all these elements ifụrụ na Chineke ekego ndị enu ke ndị anjelu nke Chukwu ndị na-eje ozi n'enu, ke ndị na-eje n'ala, ke ndị ikuku, ke ndị mmiri, ke ndị ikuku, ke ndị mmiri, ke ndị anyanwụ, ke ndị ala. Here are forces ya. O nwere elemental beings ndị dị in charge of inekọta ihe niile ndị anya. O nwere elemental beings dị in charge of inekọta ihe niile ndị a Chukwu kere ka anya. There was harmony when all the elements and their mystics juru n'ụwa. This world was very peaceful. Ọnya oge problem bịatara n'ụwa, oge ekere mmadụ wee bido nupụrụ isi. Ide ụgwọ akwụkwọ Genesis, ya afọ from Genesis 2 kparatawa mgbe ekere mmadụ. Ihe ji kwoturu Baịbụl aka nsi n'ihe ma wee mara gị atụ ihe maghị. Mana ka ihe na-achịkọwara gị, ihe na-achịkọwara gị bụ na those elemental beings abrogo the elements and entities of powers created by God Almighty to oversee and take charge of all the blocks of powers. Sorry. Now, for you to receive blessings from these blocks of powers, you must adapt. You must adapt to those blocks of power, forces, in order for you to enjoy and build personal relations with whom. You can never be successful na ụwa ma ọ bụrụ na ime onwe gị ndị ilo ụmụ mmụọ. Ime onwe gị ndị ilo ụmụ mmụọ. Ime onwe gị ndị ilo ụmụ mmụọ. That is your problem. Ime onwe gị ndị ilo ụmụ mmụọ. Ọ bụrụ a problem. Now, ihe kwesịrị ịbụ ịbịa gị na ụmụ mmụọ adị na mma. Gị na ụmụ mmụọ adị na mma. And gị na ụmụ mmụọ dị na mma, i wee nwee ike receive blessings so ụmụ mmụọ. I nwee ike receive blessings so ụmụ mmụọ. I nwee ike receive blessings so ụmụ mmụọ. Mana ọ bụrụ na na-ebialụ gị na ụmụ mmụọ adịrọ na mma, you will never succeed on it. No matter opportunity enyere gị, enyekwa opportunity upon opportunity, that opportunity will spoil. That opportunity will spoil. Also, when ya bụ na mmadụ were 1 million naira nye gị taa, the money ya agbaghị. Maka na blessings of the forces of nature n'ụwa are with you. The blessings from the elemental beings are with you. You will never be successful. You will never be successful. The only way you get successful is magina how the nudo. And the only way again I get you where the nudo, bo ma imeri kwesịrị ime. The only way you nwere ike gị na ha ga-esi wee dị n'udo bụ imeri ihe kwesịrị ime. Maka na ọ bụghị na gị na ha dị n'udo, you can never succeed because they are in charge here. Earthly elements, they are in charge in this gross material. You can't succeed without their blessings. I can tell you, Chukwu Okike enyego ha ikikere. They are here thousands of years before man. Or the earthly element ndị na-afụ na aka ọlụ mmadụ na ihe mmadụ na-alụ wee na-alụta ife ọ na-eri na-agọzi ya na ọ na-apụta ihe na-amịta mkpụrụ. Ọha ka ọ ga-abụ ọ bụrụ na gị na ha dị n'ilo ịsọsidi ya. Ịma ọ na-agbakọ m mbọ ego nri. Ngozi na-esi n'aka ụmụ mmụọ abịa.
so ọ bụrụ na gị na ụmụ mmụọ adịrọ na mma, you can never succeed. And ka ị ga-esi wee succeed bụ ịmara ihe ụmụ ihe ahụ ụmụ mmụọ na-asọ nsọ, avoid it. Avoid ihe ọbụla ga-eme ka ịdọta iwe ụmụ mmụọ. Maka nke bụ eziokwu na mmụọ gbaa ụjụ ọsọkwa gị, mmụọ gbaa gị ụjụ ọsọkwa gị, ka ije ebe niile a na-eje eje sisi gị na o nwere highest spiritualist enwere, ije ebe anwa agọzicha ndị ọzọ ma agọzi gị. Maka na ị nwere ụtụ na iwu ụmụ mmụọ dị n'ebe ị nọ until wechigha ma ọ bụ jee yọọ mgbaalụ to onye imechọ. Mana iwu ụmụ mmụọ dị n'ebe ị nọ, believe in me, ọsọ ya bụ na the highest spiritualist ka ije na nke agọzicha ndị ọzọ, ị ga-afụ na na-agọzi ndị ọzọ ma agọzi gị. Ka ọ na-ebe dibịa ka ijere achụcha aja niile a na-achụ, chụọ nke ndị ọzọ gaa chụọ nke ọma aga, ọsọ iko isi na ahụ aja. Ka ọ na nke pastọ ka ijere anyị si na ala ebe nwa na-ewu na ebe nwa na-ewu, idecha ebe a gọzie ndị ọzọ ma agọzi gị. Maka na ị atratago iwu ụmụ mmụọ. So ihe ị ga-eme ewe gba mbọ gbaalụ ihe ọbụla ga-eme ka ị atrata iwu ụmụ mmụọ, gbaalụ ya ọsọ, maka ọma enyere gị aka. Iwu ụmụ mmụọ ị atrata, ka m gwa gị kebe eziokwu, isi na ọka ije mee ihe ọjọọ, tinye aka n'ihe ọjọọ, ụbọchị ahụ iyi ejeje odi ori, ụbọchị ahụ ka anyị afụ ndị vigilante agbara udebe na ụbọchị ahụ iyi ejeje ori, ụbọchị ahụ ka ọ ya bụ ị na-aga mgbe ndị amị from nowhere will come. Mgbe anyị asị gị ije tinye aka n'ime ihe ndị ọzọ, ime ihe ọjọọ na ndị ọzọ na-eme, ije nke gị tọkịrị. Maka na iwu ụmụ mmụọ adịgo n'alụ gị. Ị can never succeed ma ọ bụrụ na iwu ụmụ mmụọ dị. Ihe niile is by grace. Ifụbara onye na-agba mbọ, gbaa mbọ elu, gbaa mbọ ala nkịtị nkịtị, ifụbara ya o mega ihe niile atụrụ anya na ọ ga-eme, chụọ aja niile asị ya chụọ, mee ihe niile asị ya mee fasting, mee every day, jee shilo, jee nta, jee imo, nothing. Onye a dị cost. Because o nwere ihe ọbụla ị ga-asị ka ime achieve by ka ị dị successful by ije tinye aka n'ihe ga-ebutere gị abụmọnụ. O nwere ihe ọ ga-abụ ije tinye aka na ya abụọ gị ọnụ for life. Onye ahụ atagide ahụfụ ya n'ọnụ ọkụkọ ya nwụrụ, ụmụ ya continue ebe ha baa ọgụ. Maka na onye ahụ atratago iwu ụmụ mmụọ. Ọnya ka ndị Igbo ji atụrụ si oke ama na ụma ji taa akpa dibịa, ka nwa dibịa ghara ịkpacha anya wee je gbuo oke ọnụ. Nke bụ eziokwu na one day ma ọka igogo maka iri n'oko mba, ụbọchị niile bụ nke onye ofu ụbọchị bụ nke onye nwụrụ. So kedu ihe na-ekwu maka ya? Ihe na-ekwu maka ya bụ na this gross material you will never succeed ma ọ bụrụ na ibiro ndụ mee udo gị n'etiti ụmụ mmụọ. Ụmụ mmụọ dị iche, agwara gị na four cardinal points. Na ụmụ mmụọ abụ ndị nọ n'ikuku, ndị nọ n'anyanwụ, ndị nọ n'ọnwa, ndị nọ na kpakpando. Wee gwa gị na o nwere ndị nọ n'ikuku, ike ikuku. Gwa gị na enwere ike ndị mmiri, ọgwazie gị na enwere ike aja ala. Ihe a niile wụ cardinal points. And whenever ị metalụ wee meta iwe ha, you will never succeed. Ọsọ ya gbugoro na man of God mere elu maa na n'isi ya emechi nwụrụ nke baza, nwụrụ nke ya wọkụ. Maka na ahịrị iwe ụmụ mmụọ adịghị ọkụ n'ebe ị nọ. So kedu ihe ị ga-eme on earth ka ị wee ghara inweta iwu ụmụ mmụọ, ka ị wee nọ at peace with ụmụ mmụọ? Ihe ị ga-eme bụ one bụ ịbịa ịpịa onwe gị ka akwa, ịmara ihe anwa natural forces iwu Chukwu anwa si ga-eme na emekwanya. O nwebere onye ọbụla tinye n'aka n'ihe ọjọọ si n'ihe ọjọọ bụrụ mmadụ. O nwebere ahụ by grace amara. O nwere amara mmadụ ji bịa ụwa. O nwere ndị bụ na ha bụ original amara, what they worked for in their previous life. Mana o nwere ike ọ bụrụ na ha n'ọzọ ogologo ndụ wee rie uru amara, ha bịa n'ụwa nke amara ga-eso ha. Ọ bụgoro na ha bịazi n'ụwa nke a na-eme ihe ọjọọ, amara anwa ha ji from birth ga na-akwara ha ụzọ till na ha ebido ajọ ndụ
wee exhaust agbara niile adị n'ụzọ ha. Mana o nwere ndị bụ na ha eburo grace wee bịa, ha neediri work for grace site n'imeta enyi ka ụmụ mmụọ na-edewe iwu natural laws ka ụmụ mmụọ wee na-agọzi onye anwa. So ọ bụrụ na ị ga-adị successful here on earth, you must be at peace with forces of nature. You must be at peace with ụmụ mmụọ ka o wee na-agasịrị gị, maka na ụmụ mmụọ ọ ha nwa bụ the caretakers, the original caretakers on earth before man was created. So kere ihe na-ekwu maka ya, ihe na-ekwu maka ya bụ na ị ga-ebu ụzọ pay attention, wepụ aka n'ihe ọbụla ga-ebutere gị abụmọnụ ụmụ mmụọ, then build up ihe a kpọrọ personal relation with ụmụ mmụọ site na ịda achụrụ ụmụ mmụọ aja. Ọ bụrụ na nkịtị ka ndị nna nna anyị ha na-abụ ha bute nri, eweru ndị ụfọdụ tụpụ n'ala, ihe ha na-emeri ya bụ na ha na-achụ aja to our domestics, ụmụ animals. Mana ị nwere ike ịda achụ ụmụ mmụọ aja ma ọ bụrụ na ị nwere good heart. So you must recognize na enwere ụmụ mmụọ, all the elemental beings. Ihe etinyere uwe obiọma, itinyekwa n'aka n'imegide mmadụ, itinyekwa n'aka n'iwere nke mmadụ, kwụba aka gị ọtọ, na-egosi ịfụnanya n'inye ihe niile Chukwu kere ka ị wee nwee ike nweta ngozi na uju nke ga-enyere gị aka ka ịpụta ihe na ndụ a. Maka niile dịrị ngozi na nkwudolu ụmụ mmụọ ka ị wee nwee ike wee dị successful here. Mana ọ bụrụ na ị nwere umeala menatara ụmụ mmụọ, ọ magasịrị gị, ị ga-anọrịrị in keeping that natural laws ka gị na ụmụ mmụọ wee na-akwụrụ na-aga. Maka na ọ bụrụ na mgbe ọbụla ị mere onwe gị onye ilo of natural forces, a full stumbling block to natural laws of flowing natural things, believe in me, o nwere onye ọbụla ga-enwe solution to your problem, maka na imego attract iwu ụmụ mmụọ. Ị nwere ike iwu ụmụ mmụọ anyị mere attract nwere ike asị ka ịkwụba ụgwọ dị na ya. Ị nwere ike in the next 20 years ị ka na-akwụ ụgwọ iwu ụmụ mmụọ ị nwetara onwe gị. So ọka mma na ibido taa, kembụ recognize ya their existence, maka na ihe na-esi na nke onye akarịa. Ọ bụrụ na anyị recognize ya their existence, na-agbakwu ha, na-eme ihe mere n'ikpe na ezi omume, ngozi ga na-eso gị. Mana ọ bụrụ na ime onwe gị onye ilo ụmụ mmụọ site na ajọ ndụ ị na-ebi, site na I don't care attitude ị na-egosi, you will suffer and nwere onye enwe solution. Ụbọchị ahụ itiri aka n'ihe ọjọọ, mgbe ahụ ihe mgbu ga-ebido. Ọ bụrụ na ihe mgbu ga-ebidoro na-egburo gị egbu, enwere ike ọya tụọrụ gị ọya, nwere ike ọnwụ na-atụrụ ọrụ nne gị ọya, tụọrụ nwanne gị ọya, ma ọ tụọrụ gị nwa na onwe gị ọya. Ifu na ego ahụ ị nwetakwa na mpụ na ọtọ nọ ihe eji spendị elu n'ọgwụ. Ọ bụrụ ego onye mmadụ nwetara bụ isiokwu, ihe dị mkpa bụ one ka onye ahụ si ebutere. Maka na grace nọrọ n'ụzọ gị, ọnwụnwa apụọ n'ụzọ gị, ihe mgbu apụọ n'ụzọ gị, inweta 1000 ọ dị n'akpa gị. Mana ọ bụrụ na ihe mgbu nọ n'ụzọ gị, ma dị ya inwetagoro 100,000, ihe eburu ya ebịakwa buru ya gbara aka. Ọnya one thing matter about mystery of life. Ka nkwụsị ebe a, sonyekwara anyị n'oge awa nke isiokwu. Ọnwụ na ị nwere ajụjụ na nkụzi a ị nụrụ taa, ma ọ bụ na ịchọ ka gbaara gị afa miri emi, send elu message na WhatsApp 0813 8243 871. I repeat 0813 8243 871. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, anyị ekwu okwu ngọzi n'isi ndị niile sonyere anyị n'oge awa nke isiokwu a. Anyị ekwuazie okwu ngọzi n'isi ndị niile na-esonyere anyị na aja anyị na-achụ kwa ọnwa. Anyị ekwu okwu ngọzi n'ụzọ pụrụ nnukwu iche n'isi ndị children of the temple and the friends of the temple. Anyị ekwu okwu ngọzi n'isi ndị niile ihe anyị na-eme na temple na-amasị. Ebe ọ bụ na onye anọ na, anyị kwu na distance abụrụ ebara ya. Ebe ọ bụ na onye anọ na, asị m, let there be miracle, let there be breakthrough, let there be revelation,
let there be miracle n'aha Chukwu oke nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa ya gazie nwekwa ajụjụ jụọ daalụ ndị enyi m metara onwe m ọ bụrụ na o nwere personal thing ị chọrọ ịdiscuss with m nwa Ogbuefi Eze-Ana Ugochi tubelu ị nwere ike send the message na my personal WhatsApp. That is WhatsApp message only. 0805 7837 672 0805 7837 672. Daalụ kwana ka ọ dịkwa na echi niile. Daalụ.